mangwa onye ga-enye abụghị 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 mangwa onye ga-enye adịkwa egwu adị nwaanyị akwa ifogo eyi ndị awanụ omegbo niile ndị awanụ ama maazị CMS na-akụ maazị otu aka dị n'ụbọchị nketa anyị na-wetara Igbo CNN akụ nwa n'aka na-ewetara akụ nketa ngwa gazianụ ntị ma n'ụdị isiokwu anyị otu nwa ọma aha ya bụ Master Noah Chukwuebuka duru nwa eji eje mba olu gbajie girls otu aka dị ọnụ n'ogo oya sọ nwa afọ nwa lọta nna nwanna ya ji eme ọnụ nwanna ya bụ Mr. Chibueze duru ji eme ọnụ na mba Sweden nke ncheta ọmụmụ ya manyere na 1st July mgbe anyị gara ịgbanye ajụjụ ọnụ o mere ka anyị mata na nwa bụ Noah Chukwuebuka duru bụ ọpụrụ iche nwa bụrụkwa ngọzi nyere ya na ezinụlọ ya niile Chukwuebuka nwa ụbọchị taa bụ ụbọchị ncheta ọmụmụ gị bekee kpọrọ birthday ka anyị na-ezipụrụ gị ozi ahụike ịhụnanya ise ihe akụ akụ ihe enwe enwe ise ndụ ogologo ise ihe na-ede nabata abata ise ihe eto wuru dị mkpa ise ihe eto wuru agịdịgbọm ise ụna ka esi wee ya n'afọ Chukwu nke abịa ma ise hey au dai fra ka nwa dị kachi ifra ile ngwa chapụ ile nwatakịrị anyị ya mana nwa nwe fuchọ nwa gere nwa nwe fuchọ ifra ka nwata au nenu ọnụ mba Sweden na fresh ekutu kwa ma na-ata ebe a makachi ifra dai nwata anyị dịrị aka siri ike iku ya makachi na ndị ka ifra ka si wekuru nwa anụ na abagote Sweden bịa kwụrụ gị nwa ebe bụ ọrụ anyị makachi ọ na-asụrụ anyị bụ ọrụ anyị mekwana akwụrụ gị nwa nọ n'iku nwa ọnwa isi anyị mere ndọcha anyị afa mee aka anyị gbokọrọ nwa gị nọ n'iku nwa kwanụ ya ha agọrị egwu ọkwanụ ibe anụ a na-ekwekwu ya Sweden nọtara aka ọnwụ nke anyị ọzọ ekọta ọ bụ na Chukwuebuka bịa kete na-agụrụ ya onye ga-agba egwu iya ga-agba egwu iya onye ga-agba egwu iya ga-agba egwu Chukwuebuka ga-agba egwu iya ị ga-agba egwu